Igbomu unasalachi geranu na akwụkwọ akụkọ nke tata bụ Tuesday ahịa orie abalị 10 nke ọnwa abụọ afọ 2026. Ndị ọrụ ngalaba ikpe ziri ezi na Nigeria ji mpụ na ịna aka azụ mere nri ka famosu igwe onye isi oche otu NBA kwuru bụ akụkọ anyị hụrụ n'akwụkwọ akụkọ Daily Post. N'otu akwụkwọ akụkọ Daily Post ka anyị hụrụ akụkọ sịrị iji ụkpụrụ ọlọrọ ọhụrụ eletrọniki akpọkọ okwe ntụliaka elu siri gbaa, ụlọ nzukọ sineti agaghị enyiwanye egwu na Nigeria ka otu CSO kwuru. Peter Obi ndị ọzọ emeela ngagharị iwe n'ụlọ nzukọ sineti n'ihi ụkpụrụ electronic transmission of result bụ akụkọ zọbara n'akwụkwọ akụkọ Daily Post na akwụkwọ akụkọ Vanguard ka anyị hụrụ akụkọ sịrị atọrọla mmadụ 9 gara ụka abalị n'otu ụka Katọlik na steeti Benue. Anyị ga-eleba anya n'okwu gbasara transmission of result bụ nke na-eko achịcha taa ka ụlọ nzukọ sineti kwuru bụ akụkọ zọbara n'akwụkwọ akụkọ Vanguard. N'otu akwụkwọ akụkọ Vanguard ka anyị hụrụ akụkọ sịrị ndị ọrụ nchekwa enyopuola olulu egwuru bụ ebe a dọjuru mpaghara anụ ahụ ndị mmadụ egburu egbu na steeti Ebonyi. Nigeria ga-aga n'ihu ibi ego iji mezuo tarị naira 25 na ume 91 ego mkpata na mmefu ka ụlọ nzukọ sineti kwuru bụ akụkọ zọbara n'akwụkwọ akụkọ Punch. N'otu akwụkwọ akụkọ Punch ka anyị hụrụ akụkọ sịrị ọgbaghara Rivers, Fubara, Wike ezutela Tinubu na Aso Rock. Boko Haram edutekwala akwụkwọ ọzọ na ha ga-awakpo Kwara ọzọ ka ha wakpochara ya na mkpụrụ ụbọchị ole na ole gara aga. Ha dị mma, unu ahụla ya na ndị ọrụ nchekwa enyopuola olulu ebe adọbajuru mpaghara anụ ahụ ndị mmadụ na steeti Ebonyi. Ọkwa oteele ihe gbasara ndị amasịrị na ndị eda ọsọ eda ọkwa ya ji enwe this particular land dispute, and the government of that state for years have not tracked the problem to solve it. You know, akwara m ndị dege ihe ha dege na Facebook na nso kwakpọrọ ndị Ebonyi Fulanis of ndị Igbo, you know, and of course onye ọbụla ga-ekwu ihe sọrọ ya. Okunu ga-ekwu ihe sọrọ ya, omenu ga-emekwe n'ihere ya mma. But what we are saying in essence, the bottom message that the government of Ebonyi State should stop this wanton and senseless killing. No, I saw a video the other time, from the same state. You know, I'm not two young men who share Shinabata and because I they call the other community before you know it, Bujasahaka Kanon Nama. And they couldn't when he keep going Shoku. When he keep going Shoku to stop this senseless killing. So honey, communal clash. So the entire Alibo, when a communal clash, he carry can and one ebony. And when I dispute to community the other time, I was blade in lady, but it has been settled. Why can't Ebonyi State government settle that Osoeda and Amasere land dispute? Why can't they settle it? Must we keep losing people before I settle lawyer? And I can't really. No, this sentimental. Track the problem and solve it. That is the essence of the message. Ọdịmadịka ka ahụ na-ewu onye isi ụlọ ọrụ onye isi oche otu jikọtara ndị ọkaiwu Nigerian Bar Association Bar Famosu Igwe kwuola ha na corruption the worst among judicial workers, judicial officers in Nigeria. Na corruption the worst among them. Ndị a na-eri aka azụ gwogwo.
Abru ni ikpe amaghị ị nwere ike ga court ikpe amaghị ga nga. Him na agwaka gbo eziokwu n'obodo bụ Nigeria. If you are somebody onye maghị, nobody knows you, nobody can fight for you. Nwunye ga go nga. As far as onye gị na ya na-eme ihe ji ego and ọ ga bribe judicial officers, you are gone. You are gone. Amami na ghọta ebe m na-eje. So, afamosi igwe ekwuole ya, Amnesty International support ukwu ha. You know? Because all these things are na-ekwukwe n'obodo abụ Nigeria. When we say that the court is the last hope of the common man, I don't think that the court is anymore the last hope of the common man in Nigeria. Oh, cash and carry once ibu ego gị ti ha na ego gị buru judgment la. And when another serious matter now, one judge mere ihe na Zoom. You know, ihe o kwuru na Zoom abụzi ihe enyere na judgment. We are tracking that judge now. Ka anyị nyoo ya ọfụma nyopuo ye. Ka anyị nyoo ye well nyopuo ye. Ihe kwuru na Zoom abụzi ihe nọ na akwụkwọ judgment. And the judge adịghị ama hụ na record Zoom. Oma, na record Zoom. Ebe ọ nọ nye judgment ah. So judgment o nyere na Zoom is different from judgment ahụ na akwụkwọ. Judge ahụ ọlabe. Ọlagwulen. Ọlagwulo. Ọdụmadịka nke ahụ na ewu. Peter Obi na ọtụtụ ndị otu civil society organization nọrọ ụnyaahụ na Abuja na-ezigbo ngagharị iwe banyere ọjụjụ Senate jụrụ to pass into law the transmission, electronic transmission of results. That is the only way we can have at least a credible election 2027. Because ndị eme ihe a ga-ede, ihe APC ga-ede na 2027 to a ga-eke. Ma ọrụ na passing this thing into law. Ihe APC ji dekwe na 2027. Ha! APC ga-abịa ebe nwere mmadụ 500 accredited voters. Ha eme ya 1 million. Iji ndị egwu. They already told you that here really 20 million registered members. Now here really 30 million. They are measuring up. They are planning their rigging. Systematically and structurally planning their rigging. A party that can never win election without rigging. APC. The problem I know when obodo bụ Nigeria. We the citizens are not even helping matters. When such a thing begins to happen, only Senate to pass the transmission, electronic transmission of Guinea with their problem. Why is it a problem for them? Now they say they are going to do this, they are going to do that. Okay, I check her today. Probably Kaileno mam ihe kwuru always yoku ka always yoku. Aka gbachikwara ụlọ ọrụ PDP na Abuja dịka ndị otu nwe ike ka na-egbu oge iweghara ya bụ ụlọ ọrụ bụ akụkọ anyị hụrụ n'akwụkwọ akụkọ Nigerian Tribune n'otu akwụkwọ akụkọ Nigerian Tribune ka anyị hụrụ akụkọ sịrị onye isi otu vigilante mmadụ abụọ ndị ọzọ ka nwụchiri maka ịtagide otu nwoke ahụhụ ya nwụọ na steeti Rivers. Iwu nọrọ n'ụlọ onye apụtala ezi ụbọchị Mọnde. Ọchịchị steeti Anambra akwụsịtala ndị headmistress ọrụ n'ihi na ọtụtụ ụmụ akwụkwọ ha abịaghị akwụkwọ. Bụ akụkọ zọbara n'akwụkwọ akụkọ Nigerian Tribune. N'otu akwụkwọ akụkọ Nigerian Tribune ka anyị hụrụ akụkọ sịrị ọchịchị steeti Abịa agụrụla ụkwụ n'aka ya n'ọgbakọ ọchịchị etiti akwụkwọ n'ihi ọdụ ụgbọelu Cargo Airport a na-arụ na steeti ahụ. Ụlọikpe mkpegharị ekwuole na nkwụsị akwụsịtara Natasha ọrụ nọ n'iwu nke ụlọ nzukọ Sineti ala anyị. Bụ akụkọ zọbara n'akwụkwọ akụkọ The Nation. N'akwụkwọ akụkọ The Nation ka anyị hụrụ akụkọ sịrị ụlọ ọrụ napụtipụ akpọghachitele ụmụ nwanyị 46 nakwa ụmụaka n'aka ọchịchị steeti Katsina. Ọ dị ebe ka anyị na-apịkọta kpamkpam bụ ihe omume anyị n'akwụkwọ akụkọ bụ nke bịara gị na Chinonso Ụba nọ nso nkwa. Mana tupu anyị na-agashi ike anyị ahụla ya kpọmkwem na Soludo
akwụsịtụla ndị headmistress itoolu na headmaster itoolu ọrụ na steeti Anambra n'ihi na ụmụ akwụkwọ ha abịaghị akwụkwọ. Probably ndị headmistress a ga-aga n'ụlọ kụọ ekwe force ụmụ akwụkwọ to come to school. Oge ụfọdụ o nwere akụkọ a na-akọba dị nnụ n'akụkụ Soludo anụnwa sef ile ajụ ma Soludo anụnwa sef ọ na-efolokwe ihe reality, as in reality okwe realist. Eleke wụ na mmadụ agụ ụmụaka abịaghị akwụkwọ gị kwere ya suspend ya masị head oke m ga-efe ọsọ nne na nna hapụ ụmụaka ka ha bịa skuulu ka ọ gịnị na ọtụtụ ụmụaka abịaghị akwụkwọ ọ gbasara m? Does it concern me? Maybe aga m eji ụtarị gawa n'ụlọ ha one by one pịarata ha na skuul gị suspend ya. Shall no suspend their salary. If suspend their ha zugodi ike, mana salary ha should not be suspended. Makwa be hilem. Makwa be da man neme. Adema. Eba ka na apikota kpamkpam bi homa na akwụkwọ akọ bụ nke bịara gị na chiro nso bana nso nkwa na kwachiwo na TikTok. Chebrim na chiro nso bana nso nkwa na YouTube. Ka chim ne fegani ngwa chibala men no ko bachita. Gajbola niile siriri werere.